Kedu ụmụnne na ụmụnna aha m bụ Nnenna um, maka Somanyiya Company. Somanyiya Company dede ndụ maka afọ iri na abụọ maka ife na-eme na ụwa karịa afọ um, dị nnukwu na ụwa. So soro m anyị ga-elekwa ife dị na Somanyiya. All right. Somanyiya maka omume ụmụaka um, um, ọ bụ website so anyị ga-ekele maka Somanyiya ịchọrọ tinye aka maka omume ụmụaka. Anyị nwere ụmụaka asaa na ntakịrị ụmụaka anyị nwere ụmụaka asatọ na iri na atọ. Okay. All right. Anyị nwere ụmụaka toa na iri na anọ gazi. Okay. So ị ga-etinye aka na website and mara ife dị na Somanyiya Omume. Okay. Anyị nwere K through 12 omume na-eme ka Advanced ED, EdTech, Obuaha Ed-Fi. Okay, lekwa ya, Obu Ed-Fi. Anyị ga-emere maka ebe ya Education Technology Vendor, ebe ya Education per Program, ọ bụ niile school district nke gị or school district nke anyị ọ ga-eme na nwale omume ka ife dị na omume dị na n'uche. Okay. Anyị ga-eme ya ọ dị mkpa maka ife dị na okike aka dị mma. Okay. All right. Ebe ya bụ accreditation, class accreditation dị mkpa ka ọ mara ife dị na test. So anyị nwere ife dị iche maka agumakwukwo na ngwa. Okay.
lee anyị maka ife anyị ga-ebuturu maka ya. Okay? Ọ dị iExcel. iExcel were Kedu 12 ka o mere tinye aka maka agụmakwụkwọ na ngwa. O were ka omume bụ na dị iche omume bụ like ọnụọgụgụ ka ị mara ife dị na asụsụ ma ife dị n'ụwa na ife dị omenala. Okay? Ọ dị mkpa ka anyị mata ogini anyị ga-tinye aka maka omenala. All right. Ka ọ dị.